Wala kubamba. Anu sobu ni jelo bodo yibo jebele go na ta so bali okan. Na wa na ma na meni o. So bali igba. Ona abukwa na leba mo leba ge na ona ba leba di ba leba ogoro gi ire. Na me na egwu wa na awachi. Na wata gele bia leba ge oji obu anwule we bia. Makadaro. Abu Chukwu Emeka. Na bele dada we weli iru amu we bia. Na mu no tele mbaso abia bazi. Nwa. Onye egwu ogwu nwa manya taa na nwa abale gwa m na nwunye ya amụwa nwa n'udo. Ọsị na nwunye ya mụtara nwa. O wee egwu ya lọkụ go moto izizi na ma ọgụgụ nwa be ya bụ mmadụ ebi ya mma onye were ka o ji n'aka isi aka nwata bụ ọbụ ya ọnụ udo na ebu m na otu ọnụ aka na ọnụ ọbalị ekene m nkana gị na ọ na-abaja dịka adabụ mmiri Somebody again, not Babylon young one. Dinner your lord. Jogona Yalonia, Jogona, Natalonia go nago. I can come for Namu Dajadalo. Dajadalo. Namuna 1 million Goromalo. Mamuki Meliba Mabro Manajo. On a Bema what I can believe you be a damn. Namuja wana ki malo ndi ava. Mawoga mawanya dia. Jagi malo ndi ava. Imelo nyuku imelo nyanta. Imelo nwoke imelo nwanyị. Imelo nwata imelo okenye. Ndị na-ekwetara ọka ma wee kweta. Sọbalala na-azụ nwa. Na mmadụ ma gozi Chukwu Emeka moto nwa wee weli ya na-eme point of contact n'isi mmụ aka niile m na-alụ n'ọrụ. Ibu gị na ndị na-egobere moto egobego. Ọbala oge olutu gị. Uwe ndidi na ụkwalụ oge ọda. Ụkwalụ oge ọda. Mmiri nụ iji ya agbara ebe a. O elutucha onye ọbụla. Sọbalị ọgangene. Sọbalị ọgangene ala na-azụ nwa. Na mmadụ ma agọzi Chukwu Emeka moto a. Wee na-egwu na nke a bụ the smallest car. Ya dị na your garage Chukwu Emeka. Ọ bụ na ngozi si alụ gị nka ngozi alụ gị nka kalele nwa na nwunye gị mụrụ bụ na ọ ya amụkata nwa ijiri ọnụ gị na-asị ndị kọrọ gị ọnụ ya akọrọzi gị ọnụ ma ya bụzi ebe ya akọ gị n'ọnụ ndị na-eso gị na ọ nwere ebe ị bụ ị na-ezuzu gbamụkata asị gị nna kene ebe ị na-ekpọta ọgwụ ka mkpọtakwuo onye akpọrọ onye ọgwụ ego bụ onye were ibe ọnụ onye nọ na-eliju aba a na-eturu ya onye ọgwụ ego onye nọ na-eliju aba bụ amosu ga a na-ebu ya Chukwu Emeka taa dị ka nna gozi gị moto nwa egwu m n'otu asị wee gozi moto nwa emecha ndị a ntaje mkpọnyere gị ụlọ onye na-ekwetara nkwetara ya onye tụtakwa n'ọkwe onye na-ewere n'isi okwe n'uche ụdị ọbụla ka m gọọlụ ụmụaka niile nna alụlụ ọlụ ibe niile na ebe a taa moto bụrụ nọmba 75 nọmba 75 anyị na-agọzi dị isi ya ụdị anyị na-agọzi moto a ụdị anyị na-agọzi nke Chukwu Emeka ka m mesikwara wee gọzie nke gị Chukwu Emeka anyị emecha iwe nke a ị na-asị na ịnyara nka na 2023 ịnyara nka na mgbede nka ịnyara nka na mgbede nka ọ bụrụ ma ọ ya emekwa na ọ ya eme na ndụ gị ụdị a ji wee kwu eko ya eji wee ọganiru mmụsabalị ọganiru ibe niile ibe mụ na-amasị ọganiru my followers na my fans egwu m na ụnụ ya akalịcha ya luchi ya ka ọ kalịcha ekpere aja ekpere ibupụta echi gị iwere uzie na-asị ya mee gị ka ị kalịcha ọ bụrụ ọsọ na ego ka eji akalịcha na o nwere ibe atụrụ ji wee kewu a na ogologo ọ ya were ibe chi gị ya eji mee gị ibe na iji maka ya bịa ụwa ka ị kalịcha na ya
ọgọ dibịa bụ ndị ọrụ ụlọ ọrụ onye ọ si aje ọ ya adịla gị mma emecha onye anachi ya taa azụ were iru amụ ọ bụla iru o ji wee bịa mbọsị a ka o ji wee bịa taa na mbọsị ọ bịalụ na ọ bụrụ ego eji lụrụ ya ọrụ mana tata amụ atọba gị amụ n'ụwa ga-alast ụdị a ndị wee bịa ụdị a ka ndị wee gọrọ onye ọbụla anyị adịghị anyị mma ya moto epulu gọrọ n'elu ya dị moto agbanarịkara n'anya breki moto amasị edefe ori amasị moto ma ọma mmụọ ọnwa na-aja akaka ya nọ na moto iwe ọma n'isi chukwu ọmaga n'isi mmụsọ abalị isi my followers n'isi my fans all over the world abalị ewu mba alụbara anị mụ nleba gị alụbara anị mụ nleba gị sọbalị oke nga na amalị gị ọmalị ibe amalị gị ọmalị ndụ amalị gị ọmalị ego obi echeta obi esie ike ugwu nyela onye ọsọ eze nwaanyị afọ ime azụla ọra nri iyi na atụrụ mbọsị bụ gbuo mbọsị nkwụ ụkpaga na-aba na ọkọchị na udu mmiri sọbalị baba dudu sọbalị dudu baba ebe ọma lulu nwatakịrị aka onye elukwu unu aka